dịka Umunwanyi na-akwado maka nzukọ Ọgọst nke afọ a. Nwunye aka na-achị steeti a Odoziaku Soludo adụọla ha ọdụ ka atụ atụmatụ leba anya n'okwu dị ọkpụrụkpụ okwu dị iche iche na-emetụta ọdịmma ezinụlọ n'obodo. Nwunye gọvanọ kwuru nke a n'Ọka na nzukọ ahụike mbụ na mbụ Umunwanyi Anambra steeti. O wee kwuo na nzukọ Ọgọst kwesịrị ịbụ ohere Umunwanyi iji nọrọ anọ tụpụta atụmatụ dị iche iche a ga-eji wee nye ụsa nyere nsogbu dị iche iche na-emetụta ha na ihe ndị nọgasị gburugburu ha. Nụrụ akọ maka nke a n'uju. Ya bụ mmemme nke ndị World Health Organization na-achịkọba bụ nke a ga-esi na ya wee zụọ Umunwanyi ha eburukwa ozi ahụ wee baa n'ime obodo ebe ha ga-anọ mee ọgbakọ ha. Oriakụ Soludo kpọrọ okwu ọkacha mkpa n'ebe ịzụnyite ụmụaka dị n'oge ugbu a. Ya bụ nwunye gọvanọ kwukwere ka a na-akpa aro n'ezinụlọ iji wee hụ na ihe na-aga nke ọma. Ka ọ na-ekwukwa okwu n'ihe gbasara obibi ndụ ahụike dị mma nke ọ na-akwado, o kwuru na ọ ga-adị mma ka Umunwanyi na-eleba anya n'ihe ndị ha na-eri. So because guys anya ni ai ga paise ni ana August na ka ndị nne kpachapụrụ ụmụazị anya. Na mbụ n'okwu ya, onye kọmishọna ahụ maka ahụike Dọkịta Afamobidike kwuru na ya bụ mmemme ga-akpanite mmụọ ibi ndụ dị ọcha iji wee memila ọrịa dị iche iche. Otu onye ọkammụta nọ na ya bụ mmemme, Brian Adimma, gwara Umunwanyi dị ime ka ha gbaa mbọ hụ na ha na-eleta onwe ha anya nke ọma. Onye ọzọ kwuru okwu, Dọkịta Chioma Mbachụ, kwuru gbasara inye nwa mmiri ara wee yọọ Umunwanyi ka ha gbaa mbọ hụ na ha na-enye nwa ha mmiri ara nke ọma. Onye isi oche nke Medical Women Association nke Nigeria ngalaba Anambra steeti, Dọkịta Amaka Ọnụbọgụ, dịka ọ na-akụzi nkụzi maka ileta mmiri ara nke ọma, ọ gwara Umunwanyi ọbụla rugoro agbata afọ 20 ka ha gbaa mbọ hụ na ha na-eleta mmiri ara ha nke ọma ghara ibute ọrịa dị iche iche. N'akụkụ nke ha, onye odeakwụkwọ pụrụ iche nke Anambra Health Insurance Agency, Dọkịta Simeon Onyemechi, kwuru na ọrụ ha na-arụ adịgo mfe ugbu a dịka ụlọ ọrụ ha rutegoro ụlọ ọgwụ dị iche iche karịrị 300 na steeti a. Ndị ọzọ kwukwere okwu na ya bụ mmemme gụnyere onye na-anọchite anya WHO nakwa Nigerian Medical Association nke steeti a, onye Executive Secretary Anambra State Primary Health Care Development Agency, Pharmacist Chisom Uchem.